I want you to take out your time and carefully watch this video. Before you watch the second video, because I'm going to play 2 videos for you, I want you to first of all take your time, gente, listen to our father, Colonel Joe Atroia, aka the Black Scorpion, ka ịfụ ndụmọdụ ọ na-enye ndị Igbo. Ikirisi anya bụ video, agosi mi video onye Fulani, ka ịfụ ife onye Fulani ekwu gbasara ndị Igbo. Gee ntị ka ịnụ ife ọ na-ekwu bụ Colonel Joe Atroia. Ọlụche ndị Igbo n'iru. Aka gbara onye bụ ọsọ enough. Anyị nọ ahịa ka ọ dịrị ndị Igbo mma, ka ya lebusi na ndị Igbo. Anyị fụ na onye bụ agenda ndị Fulani. Mana ahịa agwụ, ndị Igbo elo nọ ebe a ka ya bụ ọlụ jede. Anyị bụ ndị dị ndụ maka imirikiti na n'ime ya bụ ahịa. Anyị bụ ndị dị ndụ ka ọ dị ime kishọn ụmụ anyị echefuru, maka ọ dị izi nchepụ. Ị na-anya today, a na-ekwu okwu, ịghọta na ụfọdụ aghọtara ọdụ ife a na-ekwu maka ya bụ ahịa. So ka anyị ala echefu na Welcome back. You heard what our father, late Colonel Joe Atroia, said. Those were among his last and final words, some of his final public appearances before the great man from Asaba left us and now he is an ancestor. What he foresaw, what they foresaw in 1967 is still happening in present-day Nigeria. Ọ sị na nwanụ ahịa ka wa hapụ igbuchasị ndị Igbo. Agenda ndị a bụ na maka ndị Yoruba, ọ bụ na maka ndị Hausa. Agenda ọ bụ maka ndị Igbo. From today, June the 6th, 2017, when this proclamation is signed, the North, a critical player in the Nigerian project, hereby declares that it will no longer be disposed to coexisting with the Igbos and shall take definite steps to end the partnership by pulling out of the current federal arrangement. 2. This conclusion is necessitated by the realization that it since ceased to be comfortable or safe to continue sharing the same country with the ungrateful and cultured Igbos who have exhibited reckless disrespect for the other federating units and stained the integrity of the entire nation with their insatiable criminal obsessions. 3. Rather than certain sections holding the whole country to ransom at every stage, each should be allowed to go its own way, as we categorically proclaim today that the North is fed up with being the same country with this pack of acrimonious Igbo partners. 4. The North hereby openly calls on the authorities and other national and international stakeholders to acknowledge this declaration by taking steps to facilitate the final dissolution of this hopeless union that has never been convenient to any of the parties. Prelude to final separation. 1. Recovery and control of landed property. As a first step, since the Igbo have clearly abused the unreciprocated hospitality that gave them unrestricted access to and ownership of landed properties all over the North, our first major move shall be to reclaim, assume, and assert sole ownership and control of these landed resources currently owned, rented, or in any way enjoyed by the ingrate Igbos in any part of northern Nigeria. Consequently, officials of the signatory groups to this declaration
are already mandated to commence immediate inventory of all properties, spaces, or activity in the north currently occupied by the Igbos for forfeiture at the expiration of the ultimatum contained in this declaration. In specific terms, the groups are directed to compile and forward an up-to-date data of all locations occupied by any Igbo in any part of northern Nigeria, including schools, markets, shops, workshops, residencies, and every other activity spaces. 2. Relocation notice. Secondly, with the effective date of this declaration, which is today, Tuesday, June the 6th, 2017, all Igbos currently residing in any part of northern Nigeria are hereby served notice to relocate within 3 months, and all northerners residing in the east are advised likewise. 3. Enforcement. All northern civil society and pressure groups are by this declaration mandated to mobilize for sustained coordinated campaigns at their respective state government houses, state houses of assembly, local government council secretariats, and traditional palaces to mount pressure for steps to be taken to ensure enforcement of the directives contained herein. Conclusion. In conclusion, we are hereby placing the northern authorities, the Nigerian authorities, and the entire nation on notice that as from the 1st October 2017, we shall commence the implementation of visible actions to prove to the whole world that we are no longer part of any federal union that should do with the Igbos. From that date, effective, peaceful, and safe mop-up of all the remnants of the stubborn Igbos that neglect to heed this quick notice shall commence to finally eject them from every part of it. If you watch the second video and heard the talk, what was read out, achọna m ịsụ na anụ Igbo maka ndị YouTube. Ịnụ ife ọ na-ekwu. So, ị ga-echasị ife oke iwu ọ na-ekwu, oke iwu ọ bụ onye ugwu na-ekwu. Ị ga-adịduzi onwe ya ọdụ. Ndị awachọ kawa na ndị Igbo bikọta ọnụ ka ọ bụ wachọna. Ụmụchaka ndị na-esi chọ kawa na ndị Igbo bibame. Anyị na ndị na-abụ n'ofu. Anyị na-ewe abụ n'ofu. Nne onyinyo na ikiri, ọ bụ n'oyi ugwu meme. Ezomenewe ishuwe, ekpunewe ọlọbọ, ekpunewe mmanwụ. Ishuwe gosi na ya bụ nye onyinyo ikiri. Ọ bụ n'oyi Igbo meme ya bụ nye onyinyo. Adnem ejine m aka ne nwena anyị bụ Maazị Nnamdi Okwu Kanu na-enye okwu meniwe ji tinye na nga n'olu dịka nye oke na-ekwu. Ịnụ ka ọ sị ndị Igbo niile wakwari nye wee si obodo wee name. Maka na nye obodo ameni ashịa wee ndị Igbo. Nigeria dị mma ndị Igbo. Nigeria jụọ njọ ndị Igbo. Onye isi ndị obodo Amerika asị na ojena ga-edu Nigeria nụọ ya asị wene ndị Igbo. Na ndị Igbo kpọcha ya bịa ka ọ bịa mebie Nigeria. So onye ọbụla mene Nigeria awa chọrịrị kwa ga-esi shitie onye Igbo n'ime. Ya ka Igbo ji sị na onye ndị iwe, onye ndị ilo gba gburugburu, onye ndị iwe nọ okiri ga na-eche ndụ a nche. Naanị ka anyị si eche ndụ anyị nche dịka ndị Igbo. Onye Igbo bunye o jee n'ugwu Awụsa, ọlụọ ọnọ karị nke dị n'obodo we. O jee na Lagos, ọlụọ ọnọ karị nke dị n'obodo we mụa. Onye oge ka anyị ga-enwe uche ka anyị nụọ si echi bịa dozie anyị Igbo. Ọkwụkwụ chi ụmụ ada enwe ike agba ọsọ agha. Naanị ka anyị ga-esi nwe ike gba ọsọ bụ oge lue. Wesị anyị nwa kịta na anyị ga-enwekwa ike gba ọsọ. Maka na bụ onye dị ba akwụnụ bụ onye dị ka obi adị. Obodo ọ bụ na obodo isi bịa, ya were ige nye niile shi inwo tie na ya bụ obodo. Wee sị ịgba m ọsọ, ị ga-enwekwa ike gbazi ọsọ, ya ma nwezi ike gba. Bikoni ụmụ Igbo, I want us to take this advice given to us by Colonel Joe Atroia, who is no longer with us. He is now an ancestor, but he has done his path. He is asking every Igbo son and daughter to ensure that they never forget.
May we never forget. May we never forget. May we continue to remember. Ikpa kemiri ma o manebe miri si bido o manebe ono bi. May we never forget. Ka yala bụ na ikpa ka ọ bụ na ga-enwe ike na eloshe ndị mena anyị. Ọ bụ na onye Igbo, ọ bụ na any group na Igbo, ọ bụ ọha na eze ndị Igbo, ọ bụ ndị ọbụla maka ahụ na ahụ ndị ọha na eze ndị Igbo. They are lost, they are missing in action. Ọ bụ na ndị Igbo bụ that group kwunyo oyi ugwu. The video you just watched. If the people who did that video were of the Igbo extraction, my God. Nta nọ n'ụlọ mkpọrọ kịta ni. Nta kpọgbugo ụfọdụ n'ime n'ogwu Aba. Ya bụ anyị nọ n'obodo ọ bụ na enwe iwu ụzọ na-abị. Ofu iwu maka ndị Igbo, iwu ndị ofu abụ bụ maka ndị ofu abụ. Bikoni ka anyị were uche taa akara takwudo nnu n'ime were ile anyị gụọ eze anyị ọnụ. Asụwa na ebu aka n'isi ọkwa menue mmadụ adị ebu aka n'isi akwa enu ya ọzọ. Were nwe ogeni dịka nwa afọ Igbo donani. Think, and as Colonel Joe Atroia advised, may we never ever forget. Daalụnị ụmụnne m ndị Igbo. Biko, nye ngari ọnụ. If you are seeing my video for the first time, please go to my channel and subscribe. In case this is your first time of seeing my video, but if you are already a subscriber, every of our videos that you watch, kindly encourage us by liking the video, commenting on the video, and also sending us super thanks. Thank you for subscribing to Eno and a Cultural Forum. See you in our next video. Bye.